banana ibeja kawurije magana fiawo Kedije TV aya wane nakata ma Kedije aya ba tuwa abi be kedi e boja ba dije no high priest go na won ko se agamo kia aya bata nikem kaibido I don't senior anybody. Everybody senior me. I'm the last one of Ndi Igbo. Please, without wasting much of our time, we are going straight to official opening prayer. Because we are going to official opening prayer so that I can be here also. Because Chief the mother can go to the window. I am in the same then I want to appreciate and recognize and also welcome the presence of my mentor and my chairman under the microphone, Chief Ndibisi Manalaba, Madigan Chief Nora Bali. Thank you so much. Ilanya, Ega Funa Memma, Memma will go to you, and not the party. Memma will go to you. Oh, yeah, Battalion, Aka one battalion. I choose that. How do you get it? Not be a military with the window. I continue on that, you know. Because no great to do the after we will do this from the process. Because I get me and so no I choose. No. I cannot tell officially. I cannot tell officially because I am a also. I choose. No. I continue on that, you know. Look at what the swag. You are welcome, sir. Because no girl, because no. Yes, Maka Kanyaro Naka. Ndugele. Yes, Maka Kanyaro Naka. And I know you will be back. I'm not king you. Make an eye, I will not listen to you. You better work with me. Ndugele, you better work with me to avoid. In the name of the Father, and the Son, and the Holy Spirit. Amen. Our Father, our God, we thank you for this opportunity that you have granted to us all to gather again to celebrate your mercies, to celebrate your goodness, to celebrate the numerous things that you have done. To you alone be all the glory in the name of Jesus Christ. Father, unto your name shall the gathering of your people be. We have gathered again this year as the Igbo community and friends to thank you for all that you have done for us and to present ourselves unto your mighty hands. As we commence this program, may your presence be with us. As we commence this program, may everything go successfully. As we cover our spirit, soul, and body with the precious blood of Jesus, and we commit every person and families represented here into your mighty care, we pray that you take charge, that in all your name be glorified. Be thou glorified. In Jesus' mighty name we are praying. Amen. Please a round of applause for the Reverend. DJ, please arrange the national anthem
we welcome His Excellency, our ambassador, officially. Please give me the national anthem and welcome our own ambassador here in Senegal and his entourage, heavily graced here by himself, I'm talking about His Excellency Ambassador Aminu Abdulkader. Please, a round of applause for His Excellency. It's not easy for him to be here in our midst. We say welcome, sir. Also, I want to welcome Mrs. Christiana Raphael. Welcome, ma'am. Thank you so much. Also, Mr. Okoye Odona. Thank you for coming. Also, I'm seeing my chairman, Musa. Welcome, sir. You're welcome, sir. Good evening, Your Excellency. Good evening. Please, it might interest us to know your name, sir. My name is Ambassador Aminu Abdulkader. I am the Charge d'Affaires of Embassy of Nigeria here in Dakar. Okay. Sir, we would like to know how you feel coming to this arena this evening, being the Igbo community in Senegal here, and being the official first invitation given to you by the Igbo community. How do you feel, sir? To be honest, I feel very happy to be in the midst of fellow compatriots, and Nigerians. This is a reunion meeting between, Nigerian of Igbo extraction who are living in Dakar and beyond, to meet at the end of this year, to celebrate and thank the Almighty God for seeing us through, in hell and hearty, this 2024. Okay. Thank you, sir. You see, as you can see, you are seeing some arrangements, different chairs. Soon, the Eze Ndi Igbo here in Senegal, being the one responsible for Igbo culture and the custodian here, we arrive, and I know that he will be happy to meet you. How will you feel to see the Eze Ndi Igbo here in Senegal? Well, naturally, I'll be happy. He's my leader as well, though I'm Fulani, but we respect culture in Africa, we respect culture in Nigeria. So as a leader of Igbo community, he's also my leader, he's also my Eze. Yeah, this language, this your words sweetens my heart. So thank you so much. We are glad to have you in our midst, and we pray that you will have a fun-filled event. And thank you once again for coming. We appreciate it, sir. Thank you so much. By the grace of God, it will be fun. Okay, thank you, sir. I'm Chief Poster Ibekwe. I will knock his Jikecha, then knock at you. And the Obina Toyo to see Batra. I will come on Onyebo Nandibo. I'm Senamara Chineke. I'm the president of Igbo Welfare Association Senegal, Igbo community in Senegal. So I'm going to Nandibo over there. Oh, go to women, Senamara. Oh, Jora. Get go be the Ghanaian and nobody. Everyone can say again, no, you're not to know. I was going to get you back, go to
na Chineke mere ụbọchị dị mma and obi aṅụrị ka ndị mmadụ si wepụta n'ike n'ike iji wee kwado ọnọdụ a n'agbanyeghị na taa Fraịde na ọ bụrụ na mbọchị taata bụ Sọnde na ihe eme karịa mana ama na ndị mmadụ ka na-akwado na-abịa na mgbe ete ha aka na ebe niile ga-eji kee ekpere gị n'isi ndị bịaranụ na ndị enyi ndị ikwu na ibe ndị nọ n'ụzọ na n'isi ụmụ afọ Igbo niile maka mmemme a ebere na ebe ndị Igbo niile nọ in general bụ na ọ ga-adịrị ha mma na ụkwụ ha ji bịa ebe a ka ha ga-eji wee na ihe anyị chọrọ obi obodo anyị ga-enweta mmaji ka mmaji akpa anyị ghe oge anyị wee bịa mana akpa anyị ga-eju eju anyị wee na ma anya wee ekpere n'ebe ụmụ Igbo niile nọ. Amen. Etiri m ise. Thank you, sir, for giving us this opportunity to interview you, sir. Amen. You're welcome once again. Yeah, thank you, sir. Osita Ebere, Wibekwe Osibisa Global, the second on the road, High Chief Sir, Lord Mayor, Emmanuel Kelechukwu Begawa Loa, Continue to want to have CEO, Emato Sons, Global Enterprises, Papa Kelechi Senior, Mayor of the Mayor of the Mayor of the State. Chief Bernard, Donald, the fourth on the road, the former president of the Igbo Association, Chief Johnson Ume, Ogosi, Chigerugo, Kizisi, and Senegal, then a lawyer. The fifth on the road, Chief and lawyer, Richard, Onyebara Chinobi, Okaranga, Ogosi, Omezibe. The seventh on the road, His Excellency, the Governor of Enugu State, here in Senegal, His Excellency Governor, Emeka Shedrack Okolo, Arana Summa, Arana Zigo. You are welcome. Also on the road, I want a Chief Timothy Okoye, Eze Ndi Igbo, Nakeba, Onima. Igbo kaina masana ndaga sekshina bada. Nadi go, yekora matonda rewa matoro. Ndomo kachie, ana mafu hachisa, waruga yori, mana libretu kutedewa loa. Aro yori na wamba wajiro, raipila. Akuchie wamba wajiro. Mayor, Chief Salad Mayor. Omega Gafele, Ambassador Kubeka, Chief Osita Ibekwe, Okako Kakana Zubila.
ogbu efi onye dịka nne anyị bụ ka isi bata nnọọ n'ike na-ebube na-aga n'obi na-atọ gị na-ekele ndị mmadụ ndị niile na-ebe onye ọbụla onye nke m ndị Igbo ba ma ama a sị ka mara kedu okwu iji na Igbo community ụmụ vice president Igbo community in Senegal osote ndị na-achị ndị Igbo osote ndị na-achị ndị Igbo n'ala Senegal yes ka ekwenụ ka obi dị gị n'ụbọchị nke taa obi nwụsa aṅụrị ọ bụ eziokwu na ndị akpụrụkụ ndị Igbo abịabeghị mana ndị Igbo ndị ji ofe obi eme ihe oge ruo na ị ga-afụ ndị Igbo ha apụta n'ike n'ike ọnwụ ma ọgbanje ga-eme abalị ahụ abalị dorime ka ọ bụ dorime ọ dị ka ị ga na-agata dorime ihe nne mba sọntaim mgbe ike kwere m ana m echekwa wee batakwa ga-ekwere gị n'isi ụmụ Igbo na ndị enyi ndị kwuru ibe ndị nọ n'ụzọ na-abịa ihe nna ya Chukwu n'isi ndị Igbo wa aga m n'iru alụ isi ike bute ịghọtago because na ndị Igbo ndị Igbo ụmụ Chineke nna ka ha bụ a na-ayọ ngozi n'isi ha na-ayọ amara n'isi ụmụ Igbo niile na-asị na ụkwa anyị ji bịa obodo a na anyị ga-adịkwa na ndụ wee na o nwere ife ya eme ụmụ Igbo ọbụla na anyị akụta akpa anyị ga-eju eju anyị na-enye ndị mmadụ enye na anyị ga-awụ ndị na-alara anara a sị na ndị Igbo ga-adị ndụ because na ndị Igbo bụ ndị a gọziri agọzi a sị na ọ ga-adịrị ndị Igbo mma ndị Igbo niile bere ebe a na-abana ma ndị nọ n'ụzọ na-abịa ha ga-abịa n'udo mgbe a ga-ala n'udo a gaa n'akụkọ ọjọọ ọbụla n'isi onye ụmụ Igbo niile a sị na ọ ga-emetụ ha n'aha Jizọs ise ekpere gị atọrọ atọ o gosi na iji obi gị niile wee kpe ya ọnwa afọ Igbo ka mbụ ihe ụmụ Igbo na-eme na-atọ m ụtọ nwanne m fute otu a ya mfe obi aṅụrị na-aba m ọdụ ụmụnna nwezu akụ ugbu a ụmụnna Eze Ndi Igbo Senegal ya na omeri ya Chief Gabriel Ifeanyi Ọgọdịmma Ogo Ndị Igbo na Senegal also Eze Ndi Igbo representative worldwide to create this great occasion this night. In the person of His Royal Highness, Women Gregory, Rio Hika, Eze Ndi Igbo na Ondo, Onyema, Nahule, President General, Association of Eze Ndi Igbo in Diaspora. Also, His Royal Highness, Eze Ogunbago Gafo, National Coordinator, Association of Eze Ndi Igbo in Diaspora, Yana Igwe Ile Hika, Eze Ndi Igbo na Ondo, Eze Ndi Igbo na Ondo State. Hana Igwe Ambassador. Yan sa ambassador, yun ko pala. Yeah.
Eze Ndi Igbo na Bondo. Onye mbụ mana kure. Eze Gafo. Eze Gafo. We are about to enter into the presentation and breaking of kola nut, which happens to be the symbol of welcome to our visitors. And once we enter into the process of this presentation and breaking of kola nut, if the person wishes to express or address or explain what the kola nut is all about, he or he can do it in any language of his choice. But once it is to break or bless the kola nut, we will do it strictly on our language, which is Igbo. So I want to carry everybody along to tell us what we are about to enter now. Thank you very much. The process agaga we watch Eze Ndi Igbo na Senegal will be the ritual right now. Obido ya through his own I saw in Paris Pastor. Oh yes, His Royal Majesty sir. Federal Government of Nigeria, Federal Republic of Nigeria, Embassy, the Ambassador and his entourage, we greet you. Our brothers from the Yoruba Kingdom, the Oduas, we greet you. Our brothers from every part of Nigeria, we greet you. Everybody listen. For you to learn. Because we in transit. Eze in diaspora. Is to showcase the custom and custodian of Igbo land. For our children to learn the culture and custodian of the world. Please listen to me. Bring your mind down for us to know and learn how to present and bring people that are here. The President General, the President of Ndi Igbo. Of Eze Ndi Igbo. Okay, the President General of Eze Ndi Igbo in diaspora. In diaspora. Yeah. Eze Ndi Igbo Uzije. His Royal Majesty. His Royal Majesty. Eze Gregory Ilehika. That is the Eze Ndi Igbo. Na Ondo. Eze Ndi Igbo. Ilehika. Yana ikengia nwa afọ amarụrụ ana nwa afọ si Aguleri wee bịa Eze Ndi Igbo na Guinea Republic
the international coordinator of Eze Ndi Igbo diaspora. Igbo ya. Akura karịsịa nọ n'eze. Ọwụbụrụ ya. Mụrụ ọbụla n'Igbo ka anyị na-eme now. Onye ọbụla na-eme ya ka esi eme ya nọ. Sure. Mụọ Eze Ndi Igbo na Senegal. Uburu ka nkwụ na Ngamikpo. Na-ewetara ndị Igbo egosi ha ọjị. Presenting the Kola to the Igbos. Na-ewetara ndị bịara ije. Ọhaneze ndị Igbo from Nigeria. International Diaspora Department. Ewetara ha ọjị. Wee bụrụ ọchị a ka m wee bụrụ ya ike nke m. Onowu Igbo. To his Prime Minister. Onowu Igbo. Onowu Prime Igbo. The Prime Minister of Igbo. Onowu. Gosi ndị Igbo ọjị. Yeah. Eze Igbo has presented the Kola Nut. As it stands now in the cultural tradition of Igbo. The tradition demands that once the Kola Nut is presented, you clothe the Kola Nut with a cash gift. He himself has clothed the Kola Nut to the presence of the people. I will disturb you. The President, it's your time to close the Kola Nut. Echichi na-efukwa ego. Ego echi ndị yiri isi agụ pụta na na-atọ nkwụ ọhụrụ. Ebe ọ na-egere ụlọ abụrụ iji na ije. Echi na-efu ego. Igbo kwenu! Yeah. Igbo kwenu! Yeah. Kwezu olu! Ọ bụ ya kwuru ka a na-eme? Abụsị aka na ka ngwa n'elu. Since I've never even got Papa. High Chief Salabaya, Emmanuel get to the Area. After 2 years, I had to numbers. I am the poor and gone, man. You are mighty. After I have organ. Oh, you know Jagado. Organ. Chief Richard, Onyeba Chinobu, Opera. Chief Bernard Mbono, Benik Otos, General CEO, Benik Enterprises, West Africa, worldwide. Mataya Chia Nama, Wazobolo, Chief Johnson, women, former president, Igbo Association, Igbo Fuchigabo, where you will go to I am going to get His Excellency, Governor Mecca Shedrack, Okolo, Harandigo. First wife material, first lady material.